Ee. Chelu, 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 chelu. Ọ na-agịta na anyị rugoro na nke onye isi. Ọdọkwa ege ntị na ọdụsị mkpọtụ. O nwere ka esi ọdụ okelu na bụ 2 years imprisonment. Una chere gaba. Ma ha nke nchu na-aga n'office agwa ha ama ama afọ na ejista m case. Kedu afa gị? Ahụ Mrs. Nwakas. Mrs. Marcus. It's not the problem. Nna, nụkwanụ m anya o. This woman bụ ụzọ taa di m. Mụ nwa taa di m. Ọ gị nwa, ọ gị nwa, ọ kwuru igbo ata di m. Ọ ya nwetara di m. Mgbe ị na-ata ụmụ ha ka o si adị. Ee, oke ife a Ndị dị ebe akwa. Don't worry, ya asị Akwa na ejina gị. mụ na ya bụ Nwaanyị ọcha, kedu afa gị niile? Afọ mba ntị Susana. Susanna. Ifụrụ ka ọ dị. Nkwụ na ọjọọ. Kedu the problem? Ọ bụ nwaanyị o. Nwaanyị ata di m o. Ọ ka dị gị. Ọ ta di m. Eburugo m ya. Ọ bụ na ọ ta di m bụ ihe m. Chelụkwa. Ịta di ya. Yes. Ịta di ya. O bụ ụzọ taa nke mụ nwa taa nke. Igbe ekpezi n'oge, kedu ihe ọ? Ndekwa, ọ bụrụkwa ya. Ife bụ iwe m bụrụ nwaanyị a tasị chịkọrọ ngwongwo lakpuo. Maka na ị mara eme. Ọ tasị chịrị ife niile chịba bie. Chelụkwa, chelụkwa. Ọ tasị di gị nnọọ vum. Chịkọrọ Di gị adabatazi ụlọ. chịrị ngwongwo na ngwongwo wee naba. Kedu ka isi mee? Kedu ihe ọ? Eji m ọgwụ ya na ọ mara eme. Ọ mara eme. Ọ gị na amara eme. Ọ gị nwa na amara eme. Wee onye na-agwa m. Chelụ, chelụ. Isi pant gị ọfụma, ọ bụrụ Chelụ, na amara eme. chelụ. Ụnụ mara ebe ụnụ kịta, ebe ụnụ kịta wụ na ebe na-eke mmadụ ngakụ nọ. Ọ ga-aba na nga. Da bịa ka je Onye abana bịa ka je fụ onye isi. Ihe ọba. A ata egwu ka nsu ata tadi tadi dibụ unu. Ọ ta di ya, e ụfọdụ bụ taa second. Ah. Ọrụ office anyị bụ ihe a ka anọsịkwa na the right place. Ndị anaghị arụ ọrụ na ịgba na taa. Ọba adịrọ taa nụnụ. Court anyị na-arụ ọrụ, court anyị na-arụ ọrụ Saturday n'ihu ya. Taa bụ na Saturday, court anaghị alụ ọrụ na Saturday. Dị serious? Taa Saturday nụnụ, court adịghị alụ ọrụ Saturday. Anyị na-alụ ma Sunday, court anyị kere ya na akwụkwọ m agwa. Ndị kpọrọ m lawyer. Mechie ya ọnụ, mechie ya ọnụ. Anyị na-alụ ọrụ. Ọga, taa Saturday. Kụcharịa na anyị na-alụ ọrụ. Ọ na-arụ ọrụ. Ọ na-arụ ọrụ taa. Taa Saturday. Ya na ịmazi ife ị na-alụ. Ee, mmakọ chịkwa na anyị na-alụ ọrụ Saturday. Ịmazi ife ị na-alụ. Ị mara na taa bụ Saturday na ụlọ adịghị enwere court taa. Court ọma. Abi. Ee, Ee? Amakwa m o. irigo anya gị. Irigo anya gị. N'elu nke a. Ọkwa gị ịbasigo nga na ofe ekwe ka isi wee bịa. Eche na na-alụ ma Sunday. Ịbasigo nga. Ị na- a- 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 ịsa Mba, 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 ife eme kịta, anyị eme kịta kesa adịjọ ndụ. Anyị eme adịjọ ndụ ka onye isi anyị ma akpọ onye isi ka mụ na onye anyị na onye isi kpa. O anyị eme adịjọ ndụ, esi na anyị na-agụ eme ego case gị amalụ. Mụ onwe ego case. Mụ onwe ego case. Na onye m kpọtara gị ka ịtụgbuolu m ya n'ime nga ka ọ tọọ debe ngwongwo m. Nyere m ego Ị na-asị case. m nye ya ego case. Ọga, biko. Gwa chelụ m. Ama m ihe ọnụ na-akọ. Ọkụ ifo mụ na ị na-abụ. Ihe m maara. Mụ na ị na-abụ mechie. Mma adọwa ya. Mụ na ị na-abụ mechie. Nyere m ego case unu. Mma adọwa ya mpara. Onye nye ya ego case? Kedu onye na-esi nye ya ego case? Onye nye ya ego case? Nna. Ịtụkwalụ m ya nga wee na-ekwu okwu case. Pegere m ego. Nyere m ego nnu. Onye nye ya ego yi? Akwụna kwụna. Ebe ka ikwu eje? Nwetakwa anyị n'ebe dị gị n'ọzọ. Nwetakwa anyị n'ebe. Eche na na-alụ ọrụ Sunday o. Anyị na-alụ ọrụ, anyị chenjigo aka. Anyị chenjiri aka, ma agwa m na chenjigo aka. Is your brother God forbid.